ị ga-akọzi n'ụweze gịnị ekenekwa m unu ọzọ n'ụbọchị nke taata. Anyị abịakwala ọzọ n'oge ndị Igbo na Bliss TV. Abụ m Maazị Okonkwo Chukwuemere. Taata bụ ụbọchị 21 n'ọnwa Jenụwarị, bụrụkwa ụbọchị ahịa nkwọ maka obodo dị iche iche na-azụ ahịa nkwọ. Na mkparịta ụka nke ụbọchị nke taata, isiokwu anyị wee bụrụ ndị nchekwa obodo ESN, nke ndị bekee kpọrọ Eastern Security Network. Na-egbula oge, achọrọ m ka anyị nabata onye ọbịa nọ n'etiti anyị. Daalụ onye ọbịa nọ n'etiti anyị. Biko ị nwee ike ịkọwara ndị ọra onye bụ? Ndewonu. Daalụ. Abụ m Comrade Odira Ezeobi. Abụ m nwata akwụkwọ, bụkwalụ a freedom activist, ndị na-agba mbọ nnwere onwe Biafra kwa n'aka Naịjirịa. Daalụ. Ekenekwa nga ọzọ ezigbo onye ọbịa. A sịrị m na tata na isiokwu anyị bụ ndị nchekwa obodo ESN, nke ndị bekee na-akpọkwa Eastern Security Network. Ụfọdụ n'ime ndị na-enene anyị amarọ ife bụ ESN. Mụ anọkwa ebe a amarọkwa n'ife bụ ESN. Biko ezigbo onye ọbịa anyị, nwee ike ịkọwara anyị ife bụ ESN? Ndewonu. Daalụ. ESN bụ Eastern Security Network, bụrụ ndị nchekwa obodo Maazị Nnamdi Kanu bụ onye ndu Indigenous People of Biafra wepụtara ichekwa obodo Eastern Nigeria. Eastern Nigeria gụnyere obodo ndị nọzi n'ụbọchị nke taa na ndị a na-akpọ South South na ndị a na-akpọkwa South East, hinterland and the main place. Na ndị a now enwe ndị Delta, Ebonyi, Igboọcha nke a na-akpọ Port Harcourt, Rivers State, obodo dị iche iche, Enugu, Anambra, ncha niile bụ ndị n'ọbụ dịka Eastern Nigeria. So ESN bụ ndị ewepụta ka ha chekwaa ọfịa anyị na ugbo anyị pụọ na ihe ize ndụ ndị Fulani herdsmen. Ọnya bụ ESN. Daalụ. Unu anụgokwa ife bụ ESN. Mụ na onwe m nọkwa ebe a amarụgokwa n'ife bụ ESN. Ajụjụ nke ịbụọ na-eso ya wee bụrụ, kedu uru ndị nchekwa obodo ESN, nke ndị bekee kpọrọ Eastern Security Network, banyere n'ala Igbo? Daalụ. Uru ndị ESN, Eastern Security Network, banyere n'ala Igbo buru ibu karịchaa nchekwa ndụ na akụnụba ndị Igbo. Ịma na oge na-adịrị anya gara aga, bido karịsịa na 2015 wee rute na 2020, ndị Fulani ji ndị be anyị akpụ arụ n'ọfịa anyị dị iche iche, n'ugbo Ọnụzụwana, ọ bụ na Anambra, Anam, nke ndị na-ebefa na nọrọ, ọ bụ na Delta, ebe niile dị iche iche na ana Igbo, ndị Fulani ji ndị be anyị wee na-akpụ arụ, na-egbusisi ndị mmadụ n'ugbo, na-emebi ihe a kọrọ n'ubi. Nnamdi Kanu were kata anya bịakwe mgbe ọbịa ekwukwe ka esi kwu, ọkpọkwa ndị ndu, ndị gọvanọs, ndị ọha na eze ndị Igbo, akpọwa ha ka unu na-ịbanyekene ihe a na-eme n'obodo anyị anya. Ndị gọvanọ anyị gba nkịtị, o nwere ihe ha mee ancha. Nnamdi Kanu wee sị mba, na okenye adịghị anọ n'ụlọ ewu amụa n'ọgbọghị, na-agbanyere na ndị ndu anyị ji aka fa weta ewu na-amụ ya n'ọgbọghị ka ọ wee mụọ. Nnamdi Kanu wee sị mba, na ncha dị eme n'iru odogwu. O wee bịa wee kpọkọwa ụmụ okorobịa, wee kpọwa oku, wee sị ụmụ okorobịa ha gbakọọ ka echekwaba anyị. Ụmụ okorobịa wee n'ute, ndị dike ndụ na ume wee n'ute, wee bịa ichekwa obodo anyị. So na mkpa na uru ESN bara bụ nchekwa obodo, ana anyị, ọfịa anyị na ugbo anyị niile, na ndụ ụmụ nwanne anyị, ụmụ nwoke, ụmụ nwaanyị pụọ n'aka mmekpa arụ na ogbugbu ndị Fulani herdsmen. Daalụ. Unu anụgokwa uru ESN bara n'obodo anyị. Anyị ga-ejetụ obere egwuregwu, anyị nachite azụ, anyị malite okwu ndị nke ọzọ ka ọ dịgodị. Anyị anachitegokwa n'oge ndị Igbo na Bliss TV, ka anyị malitekwa ebe anyị kwụsị. Ajụjụ nke ikpeazụ wee bụrụ, ESN ọ dabara n'usoro iwu obodo anyị? Daalụ. ESN dabara n'usoro iwu obodo Nigeria na usoro iwu ụwa niile bụ United Nations. Ịbịa na iwu Nigeria na nke ndị oyibo kpọrọ section 33 13, ọ na-ekwu banyere mma ndụ. Ịma na ife ndị Igbo na-akpọ
mmadụ mma ndụ na ndụ mmadụ na mmadụ nwere ikikere ịdị ndụ na mmadụ ọzọ nwere ikikere ịnapụ mmadụ ndụ ya n'ike. Iwe gakwa na criminal code section nke ndị bekee na-akpọ 286 narị abụọ iri asatọ na isii. O wee na-ekwu na mmadụ nwere ikikere ịchịkwa ndụ ya pụọ n'ihe mmekpa arụ na ihe ọbụla nwere ike ịnapụ ya ndụ ya n'ike. Ndị Fulani nọ na-anapụ ndị be anyị ndụ fa n'ike. Abaa n'ugbo ịpụta ndị Fulani ejide akpụ niile ịkọ tapịa, ịbịa ka ikwu okwu mma agaghị n'isi. Ndị gọvanọ anyị na-ene muu emeghị ihe ọbụla. Ọ dị ihe na-abụọ gbara ọkpụrụkpụ eji wee chịkwawa gọọmenti ọchịchị obodo. Nke mbụ bụ nke kachasị mkpa bụ nchekwa ndụ na akụnụba ndị mmadụ. Mana ihe anyị fụ na ndị gọvanọ anyị achọghị ịma mgbe ndị gọvanọ na ndị ọha na eze ndị Igbo ndị ọchịchị obodo niile na-edebaghị anya n'ichekwa ndụ ndị ha na-achị. Kedu ihe ọ dị ka ndị ha na-achị a ga-eme? Ihe a ga-eme bụ ichekwa ndụ ha. ESN gbasoro iwu ịga n'obodo Yoruba n'ụbọchị nke taa, ha nwere nke ha na-akpọ Amotekun. Ihe Amotekun na-arụ bụ ichekwa ndụ ndị Yoruba. Ịga n'obodo ndị Fulani, obodo ndị Hausa, ha nwere Miyetti Allah, ha nwere Hisba Police. Ịbata n'ala Igbo onwere nke anyị nwe. Nnamdi Kanu wee sị mba, wee kpọkọrọ ụmụ okorobịa wee wube Eastern Security Network. Ịga na United Nations Charter of Human Rights, ịfụ na anyị nwere ikikere nchekwa ndụ anyị pụọ n'ihe mkpakpa arụ ọbụla. Ndị Fulani na-egbukpọ ụmụ nwanne anyị, na-adakpo ụmụ nwaanyị anyị n'ike, arụ ncha na-eme n'ilu odogwu. Eastern Security Network wee wube ha. Ifuki ya. So ọ gbaso iwu ma nke Nigeria ma nke international communities. Ndewo. Nna na ESN dabanyere n'usoro iwu obodo anyị. Biko ezigbo onye ọbịa anyị enwere ike ịchịkọtara anyị okwu a niile. Na nchịkọta okwu a, ife nwedewe ịgwa ndị be anyị bụ inye Eastern Security Network nkwado pụrụ iche. Ịmara otu esi sọpọtụ fa, kwado fa, maka na onwere onye ọ ga-abụ echi. Ife onya ndị nwa kwụ n'oyibo fasị nọ na ọbịa n'ụzọ onye agbata obi gị ịnọrụ onwere ihe ime. Ọ bịa n'ụzọ onye nke ọzọ ịnọrụ onwere ihe ime. N'otu ụbọchị na ọ ga-abịa n'ụzọ gị onwekwana onye ga-eme anything, maka na ndị kwesịrị ime ihe abụcha na ndị nwụrụ anwụ. Ndị gọvanọ anyị na ndị ọha na eze ndị Igbo anyị na-arịọ ka unu uche kwado Eastern Security Network ka ha wee nwee ike ịdị na-echekwa ndụ na akụnụba ụmụnne anyị na ụmụ anyị. Anyị mana onwe ike ya bụrụ ọrụ fa bụ ndị gọvanọ uru, maka ụmụ fa nwere ike nọrọ obodo oyibo fa ma adabakwu n'ọfịa efonya. Mana anyị ọbụna akụọ mara na pịa ọgụ na anyị wee rie nri. Kedu ife anyị ga-emesị? Fa pụta ka fa sọpọtụ ESN ka fa wee na-alụ ọrụ fa. Ife anyị na-ayọdebe bụ nkwado, onwere ife ọzọ. Daalụkwanụ. Daalụ. Unu anụgo ife niile gbasara ESN, nụkwa uru ESN bara n'obodo anyị, nụkwa na ESN bụkwa iwu na-achịkwa obodo anyị. Anyị ga-abịa na njedebe mkparịta ụka nke ụbọchị nke taa. Chetakwa aha m bụ Maazị Okonkwo Chukwuemere. Ka ọ dị na mgbe ọzọ. Daalụ. Ị ga-akọzi n'ụwa eze gị n'ịnụ